Nne ụtọ ọbụla isi wee chọọ ị na-eme ngada akwifu nneje turkey style. Mba na omeje nke chicken turkey style ka m na-eje ya nke ndị rijuru afọ ekwe wọta nke ndị nọ ọfụma ka m na-eje na-eme that is me. Ego ndị Igbo ji eme ọnụ na Lagos, ego ha ji eje mba, ego ha ji aba mba, ego ha ji asị cha nye m efe ka m gafere ya si n'ụzọ pụọ, nye m efele m pass ekwe wọta anọgo m n'oche eze m ịwọta mgbe niile m bịa jos nnọọ n'oche eje na-edishi ya na-enye gị ihe gbasa gị ma ọ gbasa gị enweghị m ihe ọbụla m na-eme ebe ahụ ọkwa ịwọta ma ọ gbasa gị gafuo ego bekee mma anọ n'ilu oche eze na-esi ka anyị jee maka ọ gbasa ndị nke m ọ gbasa ndị be anyị. So ihe gbasara gị ka mma na-ewetara gị oge ọbụla ị nụrụ onu m na nganga Igbo Radio Show ma ọ gbasara gị ego bekee nwekwa biznes dị ya akwa ịwọta ya ka m ji na-asị onye dịka gị ya kọna maka ama m na ị na-ebe nọ na-asị mba ihe dịka ego pounds and dollars ego eji eje mba ego eji anya isi ego eji aba mba ya akọla gị mụnwa nọkwa ebe a na-asị ise ya akọla gị nwanne m nwoke ya akọla gị nwanne m nwaanyị maka gịnị ego dị mkpa akwa ịwọta onye na-ejiri ego ọ na-ata ofe owere n'ebe kwanụ onwe ihe dịka ya ngwa nọ lọtawazie na nganga Igbo Radio Show nke anyị ji eje mba nke anyị ji aba mba ofu naanị ya nọ n'ime Lagos steeti ya si nweta onye ọzọ na-eme ya jide onye ahụ jụọ ya ajụjụ jụọ ya NAFDAC nọmba ya maka ọ na-eme pirated work mba ihe ọ na-eme ewu pirated work ị ga-ajụrịrị ya ajụjụ ahụ si bịa ka onye nyere gị NAFDAC nọmba ego bekee jidekwa gị ejide gị ma na ị nọ n'ofe kwewata yes ka anyị na-adị eme ya gwara m ga-agwasị gị ihe gbasara gị ihe gbasara gị maka na mana gị iwu otu kwewata si m agwụ na ihe nọ n'ọkụ na-asụ pọtọpọtọ mana ị nọ n'ahịa ị nọ n'ụlọ ị nọ n'ụzọ ebe ọbụla ị nọ na-adọ ntị gị n'ala maka ego bekee abịago ọzọ ana ihe o jiri bịa ihe gbasara gị owe nwa afọ Igbo kwesị nọ n'ime nzukọ anyị a na-anọ biko kpọtụ ya si ya bịa ihe omume anyị erugo 1 o'clock to 2 o'clock ka anyị na-eme nke a so ka ihe gbasara gị taa ma na-agwa gị nọ n'ofe nọ n'oche eze gbasara gị ofu n'ime ha awụ na icheta mgbe anyị bịara na ihe omume anyị oge gara aga onwe ofu nwaanyị di ya nwụrụ anwụ na ebe ka di ya nwụrụ ihe a di ya nwụrụ na Anambra na Lagos a mana ọ wụ onye Anambra steeti apụta mgbe anwa si na ihe omume anyị wụ makwa na omenala wụ na a ga-asa arụ di ya nwụrụ anwụ bute mmiri eji wee saa arụ di ya nwụrụ anwụ bunye nwaanyị ka ọ nwụọ na omenala okwu na-apụta ndị mmadụ na-asị taa emena ihe a na mgbe eji na-eme ihe a gagori na anaghịzi eme ụdịrị ihe ndị a onye ọbụla na-ekwute nke ya na-ekwu uche ya mana ka a nọ na-ekwu nke a ihe ọzọ apụtagokwa n'ume ihe ndị a ndị kacha anyị wee maa ya ndị ichie ofu n'ime ha apụtagosi ka ndị mmadụ ga na-emeri ụdị ihe a na ugbu a ọwụ ndị bekee asị na 21st century anyị a na-anaghị emezi ụdịrị ihe ndị a n'oge mgbe eji wee mee ụdịrị ihe ndị a gagori na mgbe gara aga mgbe ahụ a na-egbu ejima ka eji na-eme ụmụ ihe ndị a na ugbu a na-anaghịzi eme ya ofu n'ime onye kwuru ihe awụ ya onye ichie n'Enugu steeti mana igwe ka ọwụ onye awụ Igwe Christopher Nnamani onye isi Lekki ihe aka Autonomous Community na Igbeze South Local Government Area dị n'Enugu steeti onye asị na kụwa si wee dị ugbu a n'ihe ndị mmadụ megaziwo isi na onwe ka esi wee gbue nwanne mmadụ ma nwanne nwoke ma nwanne nwaanyị ma nne ma nna nke ọbụla ọwụ n'ihe a na-emezi ugbu a wụ ị ga-eje mee autopsy ya chọpụta jiri ọgwụ ndị bekee wee chọpụta ihe mere onye a na ọgwụ nke ya apụta sị na ị na-asacha alụ mmadụ ebunye ofu onye ka ọ nwụọ esikwa n'ebe ahụ ihe mere onye a wee mee onye ọzọkwanụ na nke ahụ adịrọzi mma so nke a ka Nnamani kwuru mana ka anyị hapụgoro nke Nnamani kwuru ka anyị jee n'Enugu steeti ka ihe mere n'Enugu steeti
ndị polisi amago mmadụ ụra icheta mgbe anyị malitere ihe omume nketa egwu mkpọrọ si na ọnụ ndị ụmụ obiligbo si onye polisi ama m ụra onye polisi ama m ụra ọga mana nke ahụ awụ ihe mere n'Enugu steeti ọkwa ndị eke na ndị ESN ka m nụrụ na ha agbago onwe ha egbe ke ihe merenụ onye isi ndị eke nwekwara onye na-ekwuchitere ha ọnụ si na ndị nke ha hapụrụ na Adani Community ụzọ nwanyị local government area ka ha pụta wee gbawazie onwe ha egbe ha na ndị ESN that's Eastern Security Network n'ebe anwa nke a mere na Tuesday mana report a na-abịara anyị na Wednesday sịkwa ka m gwa unu na onwe ndị Eastern Security Network na ndị eke ndị amị bara onwe ha ọgụ na Enugu steeti onye a kwuru okwu a bụ director ha public relations officer ha nke kpọrọ onwe ya Brigadier General Onyema Nwachukwu wee na-arịọ onye ọbụla nwe ozi ọbụla makwana information n'asụsụ bekee ka anyị tụọ aka ka ha nwee ike ịnwudo ndị mere ihe a ya ndị gburu mmadụ na-abọ n'ime ndị eke ha si ka ha na-eche that community site na gịnị na ha si na ha nwa akwadogo onwe ha ị na-eche ndị mmadụ mana ndị ọbụla ga-apụtakwa na-eme ka egbue ndị eke ebe ahụ na ọ gaghị amasị ha mana ka nọ na-anụ nke a ọ dịzie ka nke a ga-asị na eburu ozu onye ọzọ ọ dịka ebubu nkụ na-emezi n'ime Lagos anya na Tuesday ka m pụtara emeche ihe omume anyị mere nzukọ niile anyị mere onye ọbụla mmụọ amụma onye ndị ọbụla kwuru ihe niile ha kwuru na Tuesday si ka m na-ahapụ studio nnọọ na-anụ na egbe na-agba egbe n'ime Lagos n'ebe n'ime Lagos asị na Ladikpo nke one ke ihe na-emezi Ladikpo nke one ke ndị na-agba egbe asị na Ladikpo nke nọ n'ime Mushi area ka a na-agba egbe na-anụ tututututututu na-asị ka ihe na-eme si ka m gaa fụ ihe mere n'ebe ahụ ka m ruo ebe ahụ na onye ọbụla ego bekee chere ka m gwa gị chere nke na-eme tupu m agwa unu nke m nụrụ ka m jiri ohere a wee gwa unu si ịbata n'ihe omume nke taa ọwụ na ịnọ na Ladikpo nke a na-ekwu okwu ya ma ọ na ị nwere mmadụ n'ime Ladikpo a gị nwa nwee first hand information ọkwa na ozi maka ihe mere ebe ahụ biko ịbata gwa m na ego bekee na-eko si wee jee mana nke ahụ ị na-akwado ịgwa m ihe mere ma gwa gị nke m nwa chọpụta na ndị mmadụ si site n'ihe m nụrụ mgbe ahụ na ofu onye gwara m si na ofu nwoke yi white jee n'ime ahịa ahụ n'ebe o jee wụ na Traders Association Task Force ha si na ọ chọrọ ịfụ onye isi ha ya chairman ha bụ Emmanuel Mbamara ndị na-alụ wit Mbamara wee jụọ ya ka ihe ọ na-achọ si na ọ chọrọ ịfụ nwoke ma enyekwa ya ohere si ka ọ ga efu nwoke ma mgbe o ruru ebe ahụ o kweghịkwa ihe ọ bịara mana ọ si na ọ chọrọ ka enye ya efe ka a na Emmanuel wee kwue Mbamara wee si ya na-achọ enu obere ị ga-afụnụ na mụ na ndị mmadụ na-enwe m ndị ọbịa ọzọ ka mụ na ha kwuche anyị kwuche mee enyezie gị ohere mụ na gị ji wee kpaa mana nwoke ma jụrụ ajụ ọ sị na ọ dị ya ọkụ ọ dị ọsịsọ ka Mbamara hapụzie ndị ọbịa ọ nwere bịa ka ha na ya kpaa ya nke onye mbụ na-agwa m ụnọ ihe merenụ na Ladikpo mee nji na-anụ egbe na-agbaga egbe n'ime Ladikpo ọ na-ekwu nke a si na ka nwoke ma na-eme ụta ọgọ wee suzie esite n'ebe ahụ apịazie nwoke ma ihe ka a pịaziri ihe nwoke ma wee si unu pịara m ihe chee na unu ga-afụ ihe ga-eme na awụ m soja na awụ m onye soja tupu a na-ama ihe na-eme nwoke ma agago ga kpọọ ndị nke ya nke ahụ mezie onye ọbụla fụzi ihe merenụ egwu onye ọbụla dịka egwu wee dizie n'ime Ladikpo mana onye ọzọ gwara m si ego nke eche ọgwụkwụ ihe onye a gwara gị bụ ihe mere n'owo dat na onwe onye so ya nọ ya wee bịa n'ime ahịa mgbe a bịa n'ime ahịa onwe onye resi ya engine si na engine moto
abịa isi onye ahụ onye resi engine moto na engine moto adịrọ mma si chenjie ya ọ sị na onwe ihe ga-eme ka o chenjie engine moto na ọ ma nchenji engine moto ọ gịnị na-eme na olega ahịa wụ na olega ahịa na ọ ga-echenji ya ka a na-ekwu ihe a na-ekwu tupu a na-ama ihe na-emetenụ ọ ga-esigo ka a na-eme ihe a apịawago nke so ya nwoke jee ka echenjiere ya engine ihe ya nwoke wee mịa ọ maha ndị na-apịa nke a na-apịa ihe ama na onye a na-apịa ihe wo onye amị maọkwa na onye eke nke ahụ aje ka ọ kpọtụrụ ndị eke ibe ya sị ka ha bịa na a na-apịakwa nwanne ha nwoke ihe ozugbo ha na-abatakwa ebe ahụ eje straight sị ka a nwụrụ onye pịara mmadụ ihe mana ndị ahịa ajụrụ ajụ sị na agaghị anwụrụ onye pịara mmadụ ihe na onwe ihe ga-eme ka apịa nna ya nke anyị iwu nke anyị nke gị iwu nke gị na tupu a na-ama ihe na-eme ọ ga-esugo ndị eke wee mezie gị na gbawazie egbe n'ime egbe a gbara na-anụ na ofu onye nwụrụ ụfọdụ na-asị na ọgwụkwa ofu onye nwụrụ na mmadụ na-atọ nwụrụ ụfọdụ na-asị na ọ gwụrụ mmadụ na-atọ nna ya mere m ji wee sị gị nwa ọwụ na ị nọ n'ahịa Ladikpo makwa n'ime ihe mere mgbe anwa biko ịbata n'ihe anyị na-ekwu taa mma gwa unu isiokwu anyị mana ịbata n'ihe anyị na-ekwu taa ofu ihe ka ihe emere m gwazie ndị be anyị ka o si wee jee ndị IPOB si na ha achịpụtago ndị lawyers ga-afụ ka a ga-eji wee kpee Nnamdi Kanu ikpe 26 eruchego ngwa mgbe a sị na a chọrọ iji wee kpee Nnamdi Kanu ikpe ndị IPOB asị na-achịpụtago ndị mmadụ mana ndị Biafra onye na-ekwuchitere ha ọnụ si na kama a ga-eme na ha chịpụta ndị lọya ga-afụ ka esi na-ekpe Nnamdi Kanu ikpe ma ekpetere ya ọfụma ma ekpete ya ọfụma na ihe enwe ya che ekwesị ka eme ewu ka sị ndị a hapụ Kanu na onwe ihe o mere na onwe ihe dịka ma ikpe ya ikpe nke ọma ma nke ọjọọ maka ahapụzie ndị mmadụ si ikpewezie ikpe na ọ ga-adịzi ka Nnamdi Kanu o mere ihe jọrọ njọ ka onye na-ekwu ihe a onye kwuru ihe awụ Maazị Aloy Ejimakọ si ndị IPOB ka unu si wee chịpụta lawyers n'ihe unu kwesịrị ime ewu esi hapụ Nnamdi Kanu na onwe ihe o mere mgbe ahụ o kwuchere nke a ndị IPOB wee zakwa ya ọkwado ndị ọhaneze ndị Igbo wee zakwa Ejimọfọ wee sị na ihe a mere ewu iji wee respect ya protocols makwa no rights na ọnwụ na a na-asị ekpe na Nnamdi Kanu ikpe mana na ihe mere ha ji wee mee ya onye akọ ha m n'ọnụ m awụsị ya ebe a maka gịnị maka gị nwa na gị nwa kachasị wee nwere okwu n'ihe niile gbasara anyị taa onwe ka mma abịa na-enye gị ohere iji wee bata n'ihe anyị na-eme mma ga nwụrụ mmiri onye polisi ama m ụra ọga ha ga-abatakwa ọzọ ha gụọ egwu anwa mbịazi nyezi unu isiokwu anyị nyechazi unu isiokwu anyị ama m chetakwa na m gwara agwa sị n'ihe gbasa ihe mee na Ladikpo ka ezi na-agba egbe ihe anyị ga-akpa maka ya taa ka ndị ụmụobili Igbo bịa gụtụrụ anyị egwu tupu anyị eje ama m na onwe onye ga-apụta wee jụọ oge bekee kedu ife n'ala ihe m na-eme ewu inye ndị Igbo anyị ndị Igbo anyị obi aṅụrị nwekwa ihe ọzọ ihe m na-alụ na Lagos ekeleọla eke nke ahụ nke m nwa hata asị na ihe mma na-eme ngwa ka anyị batazie maka achọrọ m ka ohere dịrị onye ọbụla ga-abata taa iji wee tinye ọnụ n'ihe anyị na-ekwu taa ka ihe anyị ga na-akpa gwara m na agwa sị na anyị ga-enwuru mmiri chi ya azụ na mma gwa unu ihe dị n'enu tebụl anyị ga na-akpa maka ya taa na ka anyị jee n'ime ahịa Ladikpo nọ ebe a ka okwu anyị si na-apụta taa anyị ma amasị na ndị Igbo anyị juru ahịa niile nọ n'ime Lagos achọghị m ịmadị aha ahịa nke ọbụla ị ya akpọ n'ile ha ị gaghị anụ ndị be anyị nọ n'ime ya ịkpọ Ladikpo ndị be anyị nọ ya ọfụma ndị ọzọ nọkwa ya mana ndị be anyị nọkwa ebe ahụ so nke a so metụta anyị nwawu ndị Igbo ande nke ahụ dịgodi ọzọ dịka ibe ya awụ na otegodi ọ na-adị awụ kọstọma na onye na-ele ahịa ga na-enwe nsogbu site na gị na-eme site na asị ihe iresi masị m alaiki m ihe iresi m biko weghachi ya ọzọ onye m ọzọ achọọ m ka nye m ọzọ
onye na-ele ahịa ọ ga-eme gịnị calculation o cheki ya gaa iru cheki ya ọ gaa azụ o kwesị ka m nye onye a nke ọzọ ka m hapụ ya na m elega ahịa elego m ahịa nke ahụ ọ dị ihe a na-adị ebute nsogbu n'etiti ndị na-ele ahịa ma ndị na-egorokwa ahịa nwa a na-ele ọkwị na-aghọta ebe m si abịa na ihe a na-adị eme gịnị ọ na-ebute nsogbu maka gị nwa na-ere ahịa ị ga-eregodo ahịa gị bụrụ n'uche na ihe iji ere ahịa awụ ka ị mee gịnị ka ị nwetakwe ịghọta na chenji makwa na ego iji ene onwe gị anya ilecha ahịa ọ gaghị amasị gị ilecha ahịa ka e weghachi ahịa azụ mana ụfọdụ mgbe ọ naghị awa ọkụcha otu ahụ a ga-enwerịrị ndị ga-asị ihe m gote alaiki m ya ọ masị m achọrọ m iweghachi ya azụ ka ihe anyị ga-emezi maka ọtụtụ oge ọ na-eme nsogbu a ebutezie apịamihe ma ọwụ apịamihe ịnụ na egbe na-ada ma ọwụ na egbe na-ada ịnụ na emere ihe 2x2 akwọrọ mmadụ bọtụ n'isi ịnụ na ma ọwụ nke ahụ asị gị onye ahụ anwụọla dịka m nụrụ na ofu n'ime mmadụ nwụrụ ma na asị mmadụ atọ nwụrụ ama mmadụ na-enwụrụ anwụ mana asị na mmadụ nwụrụ ine-ya anya ọfụma o nwekwa ike onye a nwụrụ amakwa ihe emega n'ime ahịa ahụ o sokwa mgbe ihe a malitere ọkwa ịghọta ọmakwa mgbe onye rere ma nke rere ahịa ere ma onye goro ego ọmakwa mgbe okwu ha si wee bido maka na akpa ihe a ọfụma akpa ya ọfụma esigo n'ebe ahụ na onye ahụ wee mee gịnị ọnwụọ chetakwa na m na-adị abịa ego bekee na-adị asị na-enwekwa spare life ọ eziokwu na enwere spare tire mana okwe ifuru spare life enweo spare life onwe ebe anụbeghị m na enwere spare life ọwụ na enwe ya biko ekpọọ m ịgwa m na enwere spare life ka mma ebe m mega egote thousands of lives ka m mego because achọrọ m ịnọ ndụ ka nka cha ise ya ezigbo isi awọ so kedu ihe anyị ga-eme iji wee dozie etiti ndị ahịa ndị na-ere ahịa na ndị na-egoro ahịa ka anyị hapụ ịnụ ụdịrị ihe a mee na Ladikpo ọzọ ya nke anyị ga na-akpa maka ekwugo maka ndị na-ere ahịa ndị na-egorokwa n'ahịa egoro ama m na ya na-enwe unions n'ime ahịa niile dị iche iche ka ndị a ga-esi wee mee ọwụ na ijiri egoro mmadụ ihe ama m biko m na-abịa ka m na-epe ikike ọla narị gị ndị a na-ego ahịa gị nwa na-adị awụ ije n'ime ahịa igoro ahịa ọwụ na ihe igoro na ọ masị gị ị kwesịrị ijekwu onye lesi gị ahịa straight and direct nna anyị mba ihe anyị lesi ma chọọ m ya nye m ọzọ ka ọ ghara ibute isiokwu ka ị kwesịrị ijekwu ndị union gị unu nwa nọ n'ime ahịa ka m mara nụ biko nụ bunye m uche ka o doo m anya ka ihe anyị ga-eme iji wee dozie etiti ndị na-ere ahịa na ndị na-egoro ahịa ka m bụrụ oke a hello okay 08182426591 ọ dị ka m kpọrọ ya too fast mewo nwayọọ kpọọ ya ọzọ 08182426591 hello ehihie ọma ma ehihie ọma ego bekee pounds and dollars ma hello ego bekee hello ma anọ m anụ gị hello ka unu mee ka na ka wiyo anọ m ma wiyo nọ mana ọ nọghị around taa so ihe mere na Ladikpo o metụtara ọga m because n'ebe ahụ ka ọga m nọ okay so nke ahụ ịkọrọ izizi wo otu ahụ ka o si mee okay na onye ahụ white wee bịa na bịa ahịa wee bịa je n'iche ihe akọwa ọ na-agwụ ya ka o nwee njiri ka o finichie ute onye a na-eme ya bifo ọ na-ama na otu aka dị nsogbu si wee bido onweghị ihe dịka na ha na-eme ihe aha every time because ha believe na ha wa first so every time when they go get na Ladikpo ahụ otu a na ntali esi if you know that is them you will learn for them because their wahala is too much ị na ihe na-ekwu ọfụmanụ so na ọwụ dị maka na onye rere wahala ndị ahụ na-adị too much every time na ọgwụkwa ha nọ ndị polisi ndị amị ndị ọrụ ha dịka anyị na Ladikpo a na-eje ha eje my husband nọ there somebody nwụrụ di and onye nwụrụ di ya nwere n'isi na ọma mere na ihe ahụ atọ okay biko Nneọma ebe ha na ndị agha nwere problem nwụ na Falomo onye nwe ha idea of ihe na-emesa efe ya nwa onye nwụrụ n'ihe a kịta anụ na-aka na hospital so ha na-enwe onye nwụrụ n'izu nna anụ n'ụtụtụ ha na-asị na enwe onye nwa adị ha na-atụ achị
So I'm very, very disappointed. The way they use force will make them mad. I don't like it at all. Okay, so here now Gwam now when I wouldn't kiss is not a good hand there many made a dipo. What are going on? Because I was in a lot for them. I was in a lot for this kind of thing that how I talk that I use one hour on here. After how making no magic. I don't know whether because none people on that Nadia had the way I see me at all matter. I'm my thought from Ikorodo and from Ikorodo. Oh, okay, and can they alone one your Makis when you and I saw that I so what oh, why am I eh? Oh, queen for go ya now. Oh, yeah, me. I go back and Kim Carlos in you, man. I'll forget him now, Waggy. Eh, ihe mota. O come man, we put tire. Ndị be anya na-anụ maka ya onye ọbụla na-ebunyekwa uche nke ya maka adịghị ama otego ọ na-eme ọkwa na ọwụ nke izizi ya ma anụ hello good afternoon. Ehihie ọma nwoke dị mma Biko onwe ihe ya agwakwana ndị be anyị ha kpọọ ka ha na-atụrụ anyị Igbo na n'ihe anụ anyị na-eme na-asụsụ be anyị na ndị Hausa mere nke ha yara anụ oyibo n'ọnụ ha so ọ bụrụ maka ihe mee n'ala dịkpọ ya bụ ihe ọ nwekwa ka ọ dị ndị anụnwa na-eji yunifọm enye ha wee na-emechu ndị mmadụ ihu n'obodo anọ a sị na injin oko ọ goro injin over 1 year ka o goro injin na-eyuzu injin for 1 year injin na-anye wee nsogbu vre na-echita azụ kedu ka mmadụ ga-eji gaa ahịa 1 year wee kwuchite azụ meekwa exercise ka eke njikwa erie a na-eme ụdị ihe a nwee eme maka nọọnụ akwa yunifọm yinye n'ahụ o nwekwe ka ọ dị n'ebe m bi na Leke ebe anụnwa na akụkụ Chisco Elegushi side ebe anụnwa o nwere ofu họteelụ dị ebe anwa na EFCC Jos nnọọ bịa ebe anwụ jide ụmụaka niile ma ndị innocent people ụlọ jiri ebe a ndị ha niile na-emechi onye ọbụla ihu na-aghara asị ndị mmadụ na ha na-achọ ndị yahoo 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 ka emeghe ọda ka ha dịdị arụwara anyị na Naịjirịa ọkwa ndị nnọta na gọọmenti na-eri ego anyị emebichi ego anyị ka achị ha ji ejidewe ma hapụzi agha last time anọ m na House of Assembly na ọ na-eri mmiri akpọrọ afọ ego 78 billion eji ka e wee renovate mezie ọfụma last 2 weeks na anọ m n'ebe ahụ na-arụchakwa ihe niile a na mmiri na-erikwa ebe ahụ kwa ọrụ mmadụ riri ego anwa ihe osisi afụrụ ha wee jide ha ọ bụrụ na-epiori na họteelụ jee ji stọbụ ụmụazị yunifọm anụnwa akwanyere ndị anụnwa ọ na-ebughị isi too much ọrụ ụkwụ mgbe a ga-emegide ihe onye nwe ihe amara ihe awadakọ m ihe na-eme n'obodo a obi adịrọzikọ onye ọbụla mma n'obodo a ihe na-eme n'obodo ihe ndị yunifọm mmeghe ahụ na-eme na-ewuzi ndị mmadụ iwe kedu ụdị ihe dị ihe a igoro ahịa for 1 year na-eyuzie wee bụrụ tata ka i buru bute azụchi ọdọ ọzọ gị mma maka na akwa yunifọm yinye gị ha na-eche ekuku ihe ha na-eme ha na-eche ekuku ya biko alaikwa m ihe ị na-eme ọ na-atọ m nnọọ ụtọ n'obi isi gị na ọ gbasaa ndị be anyị ma a na-ego bekee ga-anwụnye ebe ahụ ọ gbasaa ndị be anyị o metuala ndị be anyị ya o metuala ofu ka m hapụgodo isi ndị be anyị ofu onye Igbo naanị ofu onye Igbo ofu mmadụ nwe onye Igbo asị na onye Igbo hapụ ego bekee ga-aba ebe ahụ wee chọpụta ihe merenụ hello ehihie ọma ehihie ọma yes sir pounds and dollars sir ekele m gị sir ihe a wizi m na-akpọ na redio steshọn unu na ke ụmụaka na-akụ aka biko ha ọ niri ka akụpụrụ gị aka ha abịago ya na ajọs mgbanye redio m ọ na ka m ya chọzi steshọn hụ na izi ebe a na-atụ asụsụ anyị izi oke ka m soro kwene jere tuko n'ahịa a na-eme na ị mere nke ọma nwoke dị mma gbalịa gị na-abịakwa ọzọ ihe anyị na-eme wu Tuesdays ka anyị ji eme ya Tuesdays Thursdays ya na Saturdays ọkụ ala 1
ruo 2 anyị ga na-ebe a na-enyekwa ndị be anyị ihe gbasara ha dịka taa ngwa gwazie m aha gị na-ebe isi abata nwa obodo esi Ikorodu wee na-akpọ nwa obodo si Ikorodu wee na-abata n'ime nganga Igbo Radio Show dike nụrụ ihe mere na Ladikpo mụnwa anụkwa ha n'ihe mere ahụ anakpọ mgbe anyị jere m ekuzi ya ka m bịara wee nụzie ihe ị na-eto ya mere m ji osie ka m tie ọnụ na ya mụnwa anọ m Ladikpo Ikorodu ka mụ ada ezikwa beta once in a while ana m agbakwa Ladikpo gakwado ahịa pas ka nke m na-eyizi na ma ụmụotu oke amanụ m nụrụ ihe nwoke kpọrọ m last ikwu maka ọ sị na mmadụ onye ugwu mba onye eke ya ndị amị onye ofu n'ime ha ga-agụ ihe n'ime Ladikpo si n'ebe ahụ ihe m na-ajụzi ewu ka anyị ga-esi dozizie etiti ndị na-ele ahịa na ndị na-egoro egoro ka hapụ ịnụ na mmadụ gbara mmadụ ibe ya egbe makwa na mmadụ kwụrụ mmadụ ibe ya bọtụl n'isi na ịmụ ihe ndị ọzọ socha n'ụmụ ihe ndị a ndewo nne ihe mere n'ime ya wụ na ọkwa asị na ka ọ dịgo oke ọkwa ụta agwa ka o sikwe dịkwa bọọdụ ka o sikwe ka anyị ọrụ ndị na-ego ahịa n'ime ahịa ahụ ga-enwe fọt n'aka ha ka ha na nwaanyị ha dị na-edekakwa anyị nwotu ihe pat kwasikwa ewekwa fọt n'aka anyị wa ihe ụfọdụ na-eme na Ladikpo ahụ ọ bịara na-eme ọkwa good morning na-akpọta how are you because mgbe ụfọdụ mmadụ anaghị apụ just like ihe oke nke ọzọ kwuru na mmadụ goro ya anụwa for 1 year engine 1 year then ebuchetazi ya after 1 year ọ dị bad ebe ga-esi iricha engine after 1 year na-ebucheta ya bad ya nye gị ego ma ọ chejiere gị ya it's not possible but mgbe ụfọdụ ha gbabụ ndị na-ere ahịa na Ladikpo ahụ bụkwara nsogbu ha wekwara anọ nsogbu ahụ bụ ihe meziri ọ na-eme imekọtazie mmadụ ihe emekọtazie mmadụ ihe mgbe ya na-emegidezie ka a ga-asị na ya wa amarọ ihe ọ nagatazie igwewezie ya wa chọwazie ihe fọs mgbe ọ chọwazie fọs ahụ o jewezie izuezie ndị fọs ụfọdụ sef anaghị abụcha ndị amị abịagoro nke ha nla abịawazi for complain ha kpọrọzie onye amị bikọz na ha maara na mgbe ụfọdụ ndị be anyị na-eresa ahịa ha na Ladikpo na-adị stọbọn to the extent na ha na-adị na-achọ imehụ ha by force ihe ahụ ị chọrọ maka ya bịa ị gaghị eweta ya ọkụ ehugo ya so anyị niile were fọs ha na-eresa were fọs ị nwere ike jee na nso ya na na-eyuzu moto anya gị pas moto Toyota Camry 2000 model ha sị chere nke isi na upper arm eburu upper arm nke 2001 bụ ihe gị maka na onwe nke 2000 o buru ya bụ ezie gị ihe nazie na be gị fiksie ya ọ bara na moto gị ibuchetazi ya bak ọ sị gị na ị ga-adịkwa 2,000 naira again ị ga-adịkwa 5,000 again ihe ọ kara ime na nwunyekwa gị dị major ward bifo onyezie nke ahụ ị chọrọ mana ị gbakwara ihe ị chọrọ mgbe ahụ so ha gbara ya amụ ụma na-arụ anụ ụfọdụ ha na-arụ na Ladikpo ọkụ ịghọta ihe m na-ekwu na ha na-amụ ụma eme ya ihe a na-ere 10,000 ha recha ya 10,000 kama ha ga-enye gị right one ahụ ị chọrọ achọ enye gị second type ya agaghị enye gị model moto ị chọrọ enye gị another model iwerezie ya nazie nachitezi azụ again ọ bụ ihe retọrọ 10,000 afọ adịa 5,000 n'elu ya ekwughị ụdị ihe ahụ so ha nwa na owo nke ha na-eresa ya ahịa kwesịrị ka ha dịrị eziokwu nọrọ ha n'ọnụ n'ihe ha na-eme ya part of the solution n'aka nke ha nwa eziokwu nọrọ ha n'ọnụ ịghọtagodo mụ na owo nke m na-akpọ gị n'ahụ egonubeghị m pas sị ka nyuzo ya nga mmechi ewechie m azụ ha emere m nwa owo nke m several times mmegidere m sef na one day sef achọrọ m iji amị gadi ya myself also abụrụ m onye amị beta achọrọ m ijikwa amị agara m gwa gị ekwe moto m na-eyuzu wee paasị ya were ya wepụta ya ejikọ m ike wepụtara ya gaa ejikọrọ ya gaa na nye gị ya si emekwa m wepụta nke iwepụtara sị na ihe a na-abụghị iche asị m mba na ọdịrọ iche na ọjọọ ọsọ isi ya dị iche na isi nke na-abanye na njin bụ ofu na isi nke na-abanye na ọkwụ moto bụ ofu na enweghị ihe m ekwu họ ndị asị m ekwugide kwuchie m ọnụ enwe m tiri Ladikpo buru paasị ahụ kwanata Ikorodu efugo ya agbara m close to 1,600 ọkada 800 naira gbe 800 naira gbe so at the end of the day 2 times ka m gara Ladikpo because of that thing so ịma ụdị ya ahụ mmadụ na-ewu esi ego 1818 bụ na about 3,600 and again kwa ndakwa adịkwa again 3,000 naira kwa n'ego ihe paasị ahụ kwa again
because na mụ achọghọ nsogbu so mgbe ụfọdụ imegidezie mmadụ mgbe onye ahụ nọkọtazie ya watazie na ya achọ na nsogbu shọt nsogbu ahụ ka enyezie nwunye nsogbu ahụ so ọ ya paati nke hawa then anyị nwa ndị na-egoro anyị ma na-aga na-enwekwa patience mgbe ụfọdụ anyị na-egoro patience mgbe ụfọdụ so ihe m na-atụzi etu mụ nọmba 1 ọwụ ndị ha mabụ ndị executive ha amabụ ndị otu ha ndị isi ha na-achị ha ha kwesịrị ka ha kpọọ ụwa ha nye onwe ha ndụmọdụ onye ọbụla ndụmọdụ onye ọbụla ịmara ahụ mmadụ chọrọ igo n'aka gị desa ya ihe ọ chọrọ igo nke ọbụla anyị mana ọ dịrọ mma ma onye ahụ agwa na nke enwekwara obere fọtụ mana nke enweghị obere fọtụ nke ebere ego nke ebeghị ego ịkọwara onye ahụ ọfụma nke ọ dịzi ya mma igoro ogoro nke ọbụla ọ kụziri gị oteke mana ịgwakwa ya agwa from beginning akwụghị ghọtago so ha gwa ndị otu ha ya ha ndụmọdụ ha nwere onwe nke agwaba ndị ha na-eburịta ahụ eziokwu customer relation dịkwa mmadụ goro ahịa mgbe ụfọdụ oweri pọt bụ na nwe ga-ewechite ya azụ ị na-anya na oke na ogoro ahịa yesterday ana chọpụtazi na ahịa ahụ adịrọ mma ọya ọfọ nwe gbanwere ya iwewede okwere ike iji mago kọnsida kwasị na ihe ahụ onye ahịa gị oge oge taa okwere ike kpọtakwara kọstọma echi ịkọtago ụdị ha so fọt si na ndị ezopụta ha nọba na ha ọganaiz dia union ọfụma ya ha ọda onye ọbụla ga-ebutere ha nsogbu na datịladịkpọ onye ọbụla ga-ebutere ha nsogbu nekwe a ga-afaịn kwa onye ha na ọ ga-emekwa otu a ga-emekwa otu ana so reduce that kind of thing anyị manye Nigeria lakiri use amị iji na-etiresi ndị mmadụ oke na ihe a mere n'ala dịkpọ na ọ ga-emekwa ọ ga-eru ndị ọ ga-emebichara ahịa that day ndị kwesịrị ire ahịa ha agaghị ere ahịa so ọ dịghị mma like that so anyị gbagara Lagos ka anyị bịara ka anyị chụọ ego anyị abịaghị last kwa eziokwu ka ị kwuru ebe ahụ jare nọdụ mma nwoke dị mma si ka hapụ gị ama m na uche gị ka nwee ike ihe ikere igwu ka buru ibu mana ya nke kwuru ezigbo oke alaikiri bịa ka m biri ebe a biko ka ndị ọzọ tie ọnụ n'okwu daalụsọ chai efe okwu okenye ị ga-ama ikwuru okwu dị mma nna anyị jisi ike onye ọbụla ọ malitere si na onye ọbụla nwere fọt ya wee họpụtazie fọt onye ọbụla wee nyekwa solushon nna anyị ị dị too much na Igbo Radio Show na Hot 93.3 FM ka m na-agwakwa unu si asị na asị mmadụ jide ka o ji nọọ ihe ọma mana asị mmadụ wụsị ya akwụsị nke iji ịmanụ na onwe ihe dị n'ime ya na aka enwe mgbago n'ime ofe si ka ewepụ aka enwe ya meburu oku a tupu m aṅụrụ mmiri. Hello ehihie ọma ego bekee pounds and dollars nna anyị ka mere adị mma o ka ịkwanụ ka gị nwa mee ọfụma nsogbu adịrọ ama m na ahịa lara ikpo ka ị nọ ahịa ọzọ anọrọ m ha ladịpụ na Lagos Island ka m oke Lagos Island ụdịrị ihe ọ na-eme na Lagos Island ọ naghị emechakwa ụda mana ịma na otu ịgba ahịa ibi atazi ahụ iji ahịa bughachite ya azụ ịmana ụmụ ihe ndị a na onwe na-afịa na ọ naghị eme mana ebe nsogbu na-adịbụ na onye goro ahịa bughachite ahịa o goro si na ahịa ego eresịrị adịrọ mma onye gụwa na onwe goro eresịrị mmadụ ahịa onye eresịrị mmadụ ahịa kwanụ iwe isi iji wee mee apụrochi onye ahụ iji gụọ onye ahụ okwu ọ dị mkpa anụkwanụ ihe ị gwagwara na onye ahụ makwa na ahịa iresekwara ọkwụrụ ọnọdatin otu ihe a na-eche ka mụnwa na-asị oge ha sigo na leka onye kpọrọ bifo ọ sị na n'ogogo injin anwa otu afọ gara aga kemgbe otu afọ gara aga ọkwa ya mana ha ọhịa o kwuru mana anyị kwesịrị anyị jikwa anụ kemgbe ahụ o goro ya ọ gwara na okochi ga-ekpọ onye goro ahịa si oge lekwe ihe igosi ma ọ dịghị mma tinyekwa nọmba ọ nwekwara ike mụ na-ekwukwu ya ọ na-awụ ekwe o wurikekwa ya ọ na-akpọkwa gwa the person sịkwa ya ihe ireseta mgbe na-enyekwa nsogbu na ọ na-enyekwa m nsogbu otu ahụ lekwa ka o si eme so ugbu a na onye eresekwa n'anya kekwa ka isi wee gwa ya okwu ịgbara ya okwu si ya oke ịbịa ka m na ka esi eme ya ọ ịgbara ya okwu si ya oke idogo ahịa o nweghị ha ya eme ya ịmara ụdị ihe anwa a dịkwana mụ na-asịkwanụ anya ọkwara ndị Igbo na-ego ahịa anya ndị Igbo na-azụ ahịa nọ n'obodo a anyị nọ n'obodo igwe ahịa kwana ọkwana ịzụ ahịa ọkwana gị ịzụ ahịa na-eme nsogbu na-asịkwa na ọka nsogbu obere anyị ọkwa na ọka igokwa n'ahịa nwee ihe mmadụ ga-achọkwa na ụmụazụ ga ọganihu ma ihe niile
ọhịa na-egwu ụdị ọhịa chiri emere na elegoro onye amaghị ka o si ihe wee ọkwa nke m na-ekwukwa onye na-amaghị ihe na-emenụ anwụgo onye amaghị ihe emere anwụgo and ka o si ha chiwe ọnwụọ kịta kekwa n'ebe a ga-esi enweta compensation a ga-enye makwa na asịkwa ya na ndụ mmadụ agwụgoro onye agwụgoro mana em na-ekwule kịta biko ndị Igbo niile nọ n'obodo a nọ na-ego ahịa na-azụkwa n'ahịa ịchọrọ iresi mmadụ ahịa onye sị gị oke ya chọrọ ofu n'ime ha ofu si ya na iwe gị ya ịchọkwa n'ebe ya egotekwa igoteghị ya esi ya na iwe gị ya ga ebe ọzọ ọ bụrụ na ọ sị ya chọrọ ofu ị ga-nye ya haf nke na-erughị ofu ụmụ ihe ndị ọ na-apụta okwu ọ naghị adị mma mmadụ were ego ya gochi ahịa adị endogide ya ahịa igoro ọnwụ na ihe chọrọ ọnwụ ihe igotere mụnwa na-ekwu okwu kịta agara n'ime ahịa bifo go ahịa gochi ahịa bifo na-eru n'ụlọ mara sị na ihe m gotere ọ nọdata ka asị ndị ụlọ nọdata ọwụrụ ihe ọzọ ihe ọ nyere ka m weghachite ya ọkwa onye Igbo n'ihe onye Igbo na-ege ahịa ka m gachitere oke lekwa ihe nyere ma ọ dịghị mma ọjọọ nọdata ọpụtawa okwu anọrọ ebe akwụwa okwu ekpere dị adịka ikpe ka oke ji si wee kpebe ikpe na ego ihe iji ego adịghị n'ọdịdị ọwụrụ ekpemike ga aba ekpewe so na ha ekwula awụ na ha jichi ka a mara aka esi ejiri eme ya na ndị na-achịkọta ndị na-ere ahịa ma ndị na-ego ahịakwa n'ego ya na njiri moto anwa o nwere ihe dịka asịnal garanti ndị oyibo na-agba ya ya na inye ya garanti si oke ọya anọgo ọnwa isii ka ọ ya anọ ọkwụ n'ọnwa na-abụ ọkwụ n'ọnwa atọ ọ gafeghị n'ọnwa atọ mara ọnwa isi ahụ na iweghachide ma ọnwa ife mere ya onwezi ihe ya eme na ya mana ma ụdị ihe na-adọrọ ya isi nji moto ọgwọ na obere ego ka eji ego ya ọ bụrụ obere ego mmadụ ga-ego ya ọ bụghị obere ego ya eji ego ihe dịka 1.800 depend on injin igoro adịghị nọbido afta otu afọ ọ nọ onyewe nsogbu ịchọwakwa ọnọdụ ego ọrụ iji wee go ogo ọnọdụ awa oke n'uche nke gị na ihe a ga-eme iji wee dozie etiti ndị na-ere ahịa na ndị na-egoro ahịa wo ka gị na-eme ka onye ọbụla nwee ndidi ka ọka ndị union tinye ọnụ ka ihe ị ga-asị ka eme ihe mụnwa na-ekwu na akịtawo ndị na-ere ahịa na ahịa onye bara ige ahịa ọsị ileta ihe a chọrọ ebe onye ahụ si ihe ọ na iwere ya esi alekwa ihe iwere na iwere ya and onye na-erekwa na ahịa igwesịkarị mmanụ ahịa igoro ị na-ere igwesị ịmanụ kọndishọn ahịa na ihe nọ n'ime ahịa ahụ iresi ya mmadụ isi oke ihe mgbe iresi gị kịta lekwa ụdị ihe lekwa kọndishọn ya ji lekwa o si wee dịrị afọ onye a onye onye a ka ọ ya anọ ọ gafere na ọnwa onye a ọ ya ha arụzikwa ọrụ ọfụma ya ego ka ya ha ego ịmazikwa ihe ya ego onye ha na-agwọ garanti ama onye asị mba ama na-eji ya anyị ma na-eji ya ịmakwa na aka hapụ ogogo n'aka ngwa nwoke dị mma ka m hapụ gị ebe a biko gbazie m aha gị ka nye ndị ọzọ ohere maka ihe i kwuru bara uru ezigbo nnọọ David aha m so aha m na-ekwu biko ka ha were nwayọọ mezie ihe ka ahapụ na-enwe okwu n'ụka n'ime ahịa ka ahapụ na-asị ndị Igbo dị njọ na ndị Igbo mepere aka ndị Igbo mere ha kwụsị ike okwu gị kwụ ọtọ nọdụ mma udo si na ihe m na-achọ ọwụ ka udo na-achị maka ebe niile ndị be anyị nọ onwe mgbe onye ndị mmadụ pụtara si na ndị be anyị na-abịa ka anyị nsogbu n'ime Lagos na-eti n'oke olu si na ndị be anyị kwa ndị udo na anyị anaghị achọ okwu ndị Igbo anaghị achọ okwu ọbụla ọwụkwa na-achọta anyị na anyị agaghị mana anyị anaghị achọ okwu anyị ihe anyị bịara na Lagos mkpata nri anyị abịakwa ịchọ okwu biko so ka ha anyị na-asị na ndị Igbo bụ ndị nsogbu na ọgwụ isi ha resi gị ihe nke a tupu nkama ihe ha ga-eresi gị ihe ahụ anyị gị ihe ọzọ ihe atụ n'ihe mere n'ime Ladikpo ya ka m ji na-ajụ ndị be anyị biko ka ihe anyị ga-eme iji wee dozie etiti ndị na-ele ahịa na ndị na-egoro ahịa biko ndị na-akpọ m eweliwe ka anyị nwụrụgodo mmiri obere nchi ezi azụ anyị ka na-ekwukwe maka ihe mere n'ime Ladikpo na ihe anyị ga-eme iji wee dozie etiti ahụ maka ọ dị mkpa na ndị be anyị bịara Lagos ime gịnị ịkpata ego ma ọ bụrụ ebe ọbụla ha nọ ọ wụghị ịchọ okwu ka ha bịa ka m bịa ọgwụ ekwusi na-eji ụbọchị mgbe olu zelu n'ojije nụ
ụfọdụ ekwuziesi na baki na ọ bụ na nkwọ ọ bụ nya bụ isi oke ndị ikwe na ndị ekwe na ọya bute nsogbu ọ bụ eziokwu na a ga-enwerịrị Judas Iscariot n'etiti ndị disciples Chineke maka ama m na ọwụ ndị be anyị niile na-eme ụmụ ihe ndị a na-esete okwu na akpata okwu ya ka m ji na-ajụ ndị ahụ na-eme ọfụma ka anyị ga-esi dozie etiti a ma ọ wụ na onye amị yi akwa white jee na nke Emmanuel ya onye isi ndị task force ma ọ nọọ onye na-ere ahịa resi mmadụ ihe na-adịrọ mma onye asị ka o weghachi azụ ka onye ya nke ọzọ ma ọ nọọ onye goro ihe rugodoro 1 years or 2 years n'ihe o gozi after 1 years makwa na ara na abụọ na ọ dịrọzi ya mma na ka anyị ga-esi wee dozie etiti anọ ihe m chọrọ ka anyị kpaa taa. Hello. Ezigbo nwaanyị. Nwoke dị ezigbo nnọọ mma. Ha m Uche esi m Island na-akpọ. Ọ dị mma nwoke si ọmasị Uche. Program a na-asọ m ụsọ maka okwu bara uru a na-ekwu. Yes. Maka okwu ụwa a ga-ekwu ka ọma kwukwe ka ọjọọ. Yes. So nke wizizi m na-akpọ. Nke wizizi gị biko cheenu biko ka eme gị ọfụma nabata gị ọfụma ka ụmụaka na-akụ aka ekwekwa ka m kwuche ya ekwuche bido kwụọra gị aka nnọọ. Ihe mere n'ala dịkpọ anụtara ndị mmadụ na-ekwu. Awụ na-azụ ahịa ịzụ ahịa enwe mgbe a na-enye garanti bete ịgazọ ihe ọhụrụ enwe ihe a na-agba ede 1 year warranty. Warranty ahụ wụkwanụ o mebie before 1 year otu afọ ahụ ha ga-agbanwere m ya. Ihe m na-ajụ owu nwoke ndị na ọ zụrụ ọwụ ka ọhụrụ ka ọwụ nke a dị second hand. Isi mmadụ yuzuru ihe otu afọ ji ibughachi ya a wụrụ na ọ bụ onye ahụ ọ ga-egbanwe maka iyi akwa onye soja. Gị hụ na ihe a ị gaghị sịcha na ọrụ ndị na-ere ha na-atụ asị otu na ugbu a iji isi njeresilekwe nke ịchọ enweghị ihe ọzọ agwagide ngwagide ị ga-asịlekwe nke ịchọ. Ị wetala ihe n'ebe a ndị na-azụ ahịa wụrụ ha na-ekwute eziokwu. Ị wetala bete nwere onye ga-abịa ụdị ego ya so oke ka mmadụ eji eke agwa pra ihe a na-ere ka ọma ga-asị mba ego ya gwa ka ya mmadụ eji eke. Ịghọtara ihe ndị a ụkwanụ apụrụ otu isi agwa mmadụ anyị ma na ndị na-eyi akwa aka ka anyị ma ndụ ha n'ala anya nye ha niile mmanye gwalịa na ole ụmụ mmadụ ole asa egburu ebe a ọwụ ezigbo onye ndị mgbe ọbụla ha gara ha ga-egburịrị mmadụ. Ọwụ onye anyị kwuo ole na ihe ọbụla awụsịbụ ụmụaka ị gaghị na-ebu egbe aga n'ime ahịa maka otu o chedere. So ị gaghị atụ ndị na-ere ahịa onye ọha nwa union enwere union union ha na-ese ngwa gbanwere ma a gbanwere eleta na ihe mere ọzọ ị nwere isi ka a na-emekwasị gị no refund of this after payment. No this after payment. Ama m na ihe ndị ahụ enweghị legal back. Ngwadari chee ka m jụọ gị ha biko maka ihe ikwute maka ndị union ịma na ndị be anyị na-erekwa ahịa ha ndị na-eje egoro ha ya ma ndị Hausa ma ndị Igbo ma ndị Yoruba onye ọbụla na-eje n'ime ahịa wee goro ihe na ikwute okwu union and o nwee mgbe mmadụ ya abịa ka o goro mmadụ ihe onye na-erekwa ahịa ga-asịkwa ihe nke a dịkwa taa makwa nke ị na-ego maka echi niile na onye a goteche ihe a wee rue n'ụlọ ọfụzie na ihe a adịrọ ya mma biko ka ebe ọ ya eje ọ kwesị ka o jekwa onye resi ya ahịa mgbe izizi ka ọ jekwu ndị union si ndị union nekwa ihe onye a mee ka a ga-esi mee ebe anwa wee mete ya ọfụma. Yes, ị gaghị aga na union first. Ị ga-agakwuru onye iresịrị ahịa si lee ya sị na okwu dawa aja aja
ị gaa na union. Ihe dị mkpa wụ ele ihe ị zụrụ amanyere na amanye gị zụọ ya ka ọwụ lagote mpikwu n'ezi ịbịa a ga-asị gị lekwa otu ihe a na-ere ka lekwa ihe a na-ere ka enwere ndị dị ụtọ ego anụ ha zụ ha gaa mmanụ ezie ịghọtara ihe n'ụdị a enweghị na-ana eme mgbe ndị ga-eji ego ha zụrụ ka ezigbo afọ isonye dụrụ ha nsogbu so mmadụ iyi ụdị ihe n'ala a weghachi otu afọ enwekwere ka ọ dị ma afọ ịda mmanya nwee ụgbọkọtụ ọgba aghara ọ dogburu onwe ya n'ime ahịa anyị kwuola foto midia ndị ọzọ ndị ahụ bịara ije ahụ a ga-ama ebe ha si no law will set them free. Ndị isi ama ekwugo na ha ga-ejide ha ha wetara ma ha wuo lọọ n'aka ha na ndị mmadụ enweghị ewetala ihe mba ekwu maka ọ bụghị ma asị ndị Igbo o mere ndị Igbo man enweghị ose Igbo man inye na-ere shọpụ ya akwụọla n'ụgwọ ga na-emere biznes ya Igbo man achọghị nsogbu jọsụla nke ihe mere na ebe a na-ere fud isi ịdị iche aman gara bụrụ tribalism bịa nga Igbo si Igbo o jogburu onwe ya n'ala anyị a Igbo man ya onwe onye nsogbu Tomato enweghị ebe ndị ghara amịgha na-anọ ịghọtala ihe gbasara asị enwe onye na-anọ aka asị bedo ihe a ga-ajụ nwoke ahụ ike ihe ịzụrụ esi ahụ ọkwa ka ego n'uru ọhịa aja nweta ajụ a ga-ajụ ya bete ha ma wuo okwu ha na-ekwu okwu ihe ọbụla ha mere ọ dị mma enwe onye nwere ọnụ ihe ndị ọbụla a ma emere ma polisi n'ala enwe ha anaghị ata ha ụta ugboro ole ka a kọnfetere ha na kọtụ maka ihe ọjọọ ọnwụ ya bụ ihe ndị a ya bụ na-eme ihe onye ọbụla mere ihe ọjọọ mgbe gwa mem polisi ịta ahụhụ ya ị ga-ahụ na ịgbagbu ndị mmadụ wetara egbe ọ ga-akwụsịtụ n'ala ọ karịala ihe na-awụghị okwu buru egbe ga gbagbuo mmadụ atalata ala pụrụ ọ nga ọha m n'ọnụ na-agbalị daalụ nna okwu okenye okwu mba ndị niile na-abatakwa na-ekwukwa okwu nna ihu na-ebunye ewu uche ha maka eziokwu nọ n'ime ya erika esi ihe na-eme ine ya anya ebe a inekwe ya enye ebe ọzọ ine ya anya site n'aka ndị na-ego ụmụ ihe ndị a na-egokwanụ n'ime ahịa ine ya anya sitekwa na saịdị ndị na-erekwa n'ụmụ ihe ndị a na-erekwa n'ime ahịa ama m na okwu a metụtara ndị be anyị nke ukwuu yes ama m o so n'ihe mmemme m ji si ka m butekwa ya maka na ihe a gbasa ndị be anyị dịka m na-adị ekwu ọ gbasa ndị be anyị ọ gbasa onye Igbo ọ gbasago ego bekee onye ọbụla o si sọ ka ihe a wee dị ọ gbasago m hello okay 08182426591 nna a na-eme ihe na-atọ ụtọ oge a na-arị na-agba ama m ebe ọ gbaga mana biko mejiri ohere a tupu m eburu okwu ọzọ wee gwakwa ndị na-eyi uniform biko dododo ama m n'ihe federal gọọmenti ji wee nye unu uniform a wụkwa unu na-eche ndụ mana onye mejọ unu biko si eji na uniform wee na-emegide mmadụ ọ dịghịkwa mma na uche nke ego bekee kwa o isi m kwue ọ dịghị mma mmadụ mee gị ihe kama ihe eji uniform si ka imewe onye ahụ opres ma ọwụ ndị bekee jee ka unu kpa ihe ahụ akpa ọwụ na na-eje n'ime ahịa ga igoro ihe igoche ihe ahụ adịghị gị mma ijekwa onye ahụ ọ dị ka ihe gị na onye ahụ na-akpa na ọ ma nwa isi na onye ahụ a na-agwọta gị ọfụma makwa na gị nwa na-agwọta onye ahụ ọfụma ije na nke union dịka maazị Kpọmlas ji wee kwue si na usoro ahụ ka a na-eso o kwesịghị ilu nke na a na-agba egbe makwanụ na a na-etigbu mmadụ o kwesịkwa ilu nke ahụ ndị na-erekwa ahịa n'ime ahịa biko nụ onye goro n'ahịa na-agwakwa onye ahụ eziokwu nọ n'ime ya so that echi niile ụgwọghachi ahịa ahụ wee gwakwa onye ahụ na ịgwakwa ya eziokwu nọ n'ime ya tupu ọ bịa goro gị and actions beget reactions ka isi wee gwa mmadụ okwu ga-eme onye ahụ enwee ike isokwa gị usoro ahụ iji wee gwa ya okwu ọkwa ị na-aghọta onye nekwanụ ma ọ na-aghọta ihe ị na-eme unu nwa maka union unu si na-arụ n'ime ahịa gaa akpanụ ndị union si ha bịa tinye ọnụ hello
nwoke dị mma pounds and dollars nọkwa n'oche eze ya o. Ka ihe mere gị biko nụ? Biko gbahalụ m na ikpere ala m nkulie ka ọ ka m nọsi ike. Daalụ nwoke dị mma batago m ọzọ. How are you now? Wiyo nọkwa o. Mana ọ nọghọ n'ime studio. Mba ọ nọghọ around. Ọ nwee ebe ọ je. Ya bụ ihe nwoke ka ọ dị o. Ihe mere ala m ego eziokwu. Chineke nna mere mmadụ ebere. Ise amen. Eziokwu. Ọ bụ na ọ ga-ekwe sef, m ga-asịkwa elesizi ndị ahụ ihe sef. Mana ọma nkwenu na ọ ga-adị no possible. Ị gaa na-amụ n'iwu. Abịa esi elesizi n'ebe apịa. Ngwa enwe ike gwazie ndị be anyị ihe mere ji esi eresizi na ha afịa ọ maka ihe mere na ala dị kpọkụ nwe ihe ọzọ. Mmadụ ka agbagburu ọ bụ nchi ka a na-agbara mmadụ ka a na-egbu ọ dụrọ mmanụ. Ya ka m ji na-ekwukwasị onye yi yunifọm makwa ka o ji eme. Ọ ya ka m ji na-ekwu ha. And anọ m n'ahịa egoro sinsi n'ofu alụ ewechiti ya azụ. Ọ nwe ka ọ dị na ahịa nọ n'ofu alụ ọ dụrọ mmanụ. Ngwa ya ọhịa ndị be anyị nọ na-ekwukwa kamgbe m malitere ihe omume nke taa ha nọ na-ekwu. Ọ nwe ka ọ dị Chineke nna mere mmadụ ebere eziokwu n'obodo a mmadụ nọ n'ime. Ebe bekee ụmụ anyị na-ekwu na ọkwa sweetheart. Onye okwu ntabi ile na egwu atụwago maka Satọde. Abaghị faị na-ele azụ onye okwu ntabi ile. Ngwanụ nna anyị. Agbana gị fọzọlụ. Ama m na ị ka na-akwado okwu ịgwa m ọzọ. Mana nsogbu adịghị Satọde ka m ba-abata tupu ka ndị na ụlọ ngwanụ mma akwado onwe m akwado ọfụma nke Satọde ama eme ka isho na m gbara gị 2-0. Ebe bekee ife m na-ewetazi gị na-abụ agbaala okwu ma ilu imejuoro m ya. M wetara gị agbaala okwu ma ilu mba emechebe nke okwu ntabi ire chọzi ịba n'ọzọ. Ịdị wicked. Ịdị very very wicked. Okwu ntabi ire m na-enye gị ya tago unu adịghị atagburu m ya ọfụma ọ na-achọ unu arụ ọtata. Ngwa wetenu nke dị easy now. Nke na-anaghị afịa arụ. Nsogbu adịghị on Satọde m na-ewetara gị okwu ntabi ire wetara gị agbaala okwu a iri mejuoro m ya. Nsogbu adịrọ mgbe ahụ mma na-eche gị. Nọdụ mma o. Ọ ga-ama na nwunye ọ ga-anọ na. Mgbe ahụ nwụrụ iweta ya anyị fụzi ihe ga-eme. Nsogbu adịghị onye nwaanyị nọnyere unu ka emesịa o. Ise sigara nga anyị were redio na Hot 93.3 FM ego bekee gị ji eje mbe gị ji anyị ise gị ji aba mba ego ihe niile gbasara ndị Igbo na-amasị. Ọ ya mee mgbe eji ke ọrụ ya eke si hatanụ nke iya na-eme nsị biko nye m nke ndebe anyị nọ n'ime ya. Nọ nke ndebe anyị nọ n'ime ya ka mwa chọọ ịnọ ebe ahụ maka ihe emetụ ndị be anyị emetụgo m. Akwa ịghọta ewee ọrụ a wee nye m si na mma na-alụ ya biko wepụ sụpịrịsịpịrịsịpị na m achọghọ n'ọlụ ndị Igbo ọrụ ndebe anyị nọ n'ime ya ka m chọọ ka m na-enye ha obi ụtọ na-enye ha obi aṅụrị na-ekwukwa ihe gbasara ha maka ekwema a sị na mmanụ metụ ofu aka na omego gịnị ngwagwu kụzienu nke ịfọ n'ime ya ebe ka mma na-awụsị ya taa biko onye ọbụla na-akpọ m ewe n'iwe mmegbuzi okwu ọ ga-adịzi Satọde mgbe anyị ga-abịa ọzọ chetakwa na m sị gị na ihe omume anyị a na-adị abịa Tuesdays Thursdays na Saturday 1 to 2 o'clock mekwu ihe m kwuru mgbe m malitere ihe omume nke taa si biko ndị be anyị na-ere ahịa ma ama m na ndị be anyị na-agba ezigbo nnọọ mbọ n'ime ahịa ebe ọbụla ọsọ ka ọwụwụ na Lagos ọwụ n'Ogun steeti ebe ọbụla ndị be anyị nọ ha na-agba mbọ ana ihe ha ji na-apụta na mba wụ ka a na-eme ọfụma ọwụ ka a na-achọ okwu ka a na-egbu mmadụ biko na-agwanụ ndị na-egoro uru ahịa eziokwu nọ n'ime ya so that ka ọ ghara ịsị ọ sịrị m nsị ya ọ sị m nsị ya ka a hapụ ebe ahụ gị nwa na-ejekwa n'ime ahịa eje ka igoro ihe biko ijekwe were nke ịchọ gotekwe nke ịchọ mana ọzọ dịkwa n'ime ya iwu onye wu yunifọm man na-eyi yunifọm biko eji na yunifọm gị emegide ndị mmadụ na ọ dịkwa mma n'uche ego bekee ebe a ka mma na-asị ndị be anyị biko nọdụ mma ka o ruo Satọde mgbe mma abịa ọzọ wee wetakwara unu ihe ga na-enye unu obiọma ego bekee na-asị gị nọdụ mma Nganga Igbo.